Managing Director na Chief Executive Officer Anambra State Health Insurance Agency Dr. Simeon Onyemechi ekwena Gọvanọ Chukwuma Soludo na ọ dị ọsịsọ ka ọ kwalite ezi ọnọdụ ahụike na mba dịgasị iche iche na steeti a. Dr. Onyemechi mere ka amata nke a n'oge o nwere ọgbakọ ya na ndị Anambra Town Announcers bụ ndị nke na-ezipụ ozi n'ụlọ ọrụ ya nke dị n'Ọka. Onye ọrụ anyị Nzuko n'ebe ahụ ma wetara anyị ozi a. Mgbe ọ na-agwa ndị ahụ na-ezisasị ozi obodo dị iche iche okwu ka dọkịta Onyemechi onye kwupụtara na ha edebanyela aha ndị mmadụ ọnụọgụ ha dị 183 iji na-elite elele na ya bụ ASHIA na Anambra mere ka o doo anya na Gọvanọ Soludo agwala ha ụgha ka ha gbasie mbọ ike ịhụ na ọnụọgụgụ ndị mmadụ dị na ya bụ ASHIA bụ nke gbagotere etu o kwesịrị. Ya bụ onye isi ASHIA kọwara na ha chọpụtara na ha na ndị eji okwu ha abịa izu enwego mkparịta ụka dị iche iche iji mee ka ASHIA bụrụ ihe ndị Anambra ji aka na abụọ nabata, mana ha emeghị ọfụma n'ịga n'ime ime obodo ije zisa ozi ASHIA ma kwue nọ nke ahụ kpatara ha ji nwee ya bụ mkparịta ụka fana ndị ahụ na-ezisa ozi n'ime ime obodo. Dọkịta Onyemechi gaziri n'ihu nwee ihe ndị ahụ bịara ya bụ ọgbakọ ikike ilite elele na ASHIA nke otu afọ na-akwụghị oge ọbụla ma ọlị ma kwue na ASHIA bụ ya bụ ụsa nyere ịtụfusi ego maka ịzọ ndụ maọbụ ịchọta ahụike n'okwu ha dị iche iche ka Maazị Aziza Nwosu onye si Ọka na Emmanuel Nwankwọ onye si na nka kenere achara gọọmenti Anambra steeti maka mbọ ha na-agba iji wulite ọnọdụ ahụike steeti a ma kwezie nkwa na ha ga-alụ ọlụ ha etu atụrụ anya n'aka ha. Site n'Ọka, aha m bụ Nzuko maka akụkọ ụwa ABS.